ụmụnne mbeleni mgbe na kailini ụmụ igbake nkịta ni ewu wọkin ụka nka ni ewu akpọkin ise kwasa ogun ife nke Ọgọst nweneyi Pastor James Igbekile bịala ekele m wọkin nkịta gasị nweneyi alụa n'ọrịa na-ema well ndị akụkọ wa social cultural group let's go ndị ụmụnne wo Igbake strategic group ndị resenyi agbangba eri agbasam achọ ke Igbake dogahi Igbake dorema ile chale jenjenje meeting na Asaba meeting Kotekpene meeting Enugu jere achọ ọrịrị mma Igbake maka ihe gọọmenti federal gọọmenti esi ni wecho ni we steeti cheni steeti and wa se anioma o imewe to ọnụ ni anioma kari ime ọhụ eto ọnụ enwa se anioma wa ya ọnụ kaiwa enwa ige ekoku ya ika na kari ime aniochari ime le ndokwari ime and ale ni wa licha anu onwe ka na yoku ime agasi Igbake ne hone anioma ni weku nda inwa buakache na izo choka edoshi ema maka na kanyere anu ihe weku and mmegburi aka ehikameke so ya ka iri ari ụmụ Igbake we buakache ni here mazopwa maka one local government Igbake suppose inwe agalaba nke we ewu local government na amana enyenyo ihe pụọ amane ka edo saka meme ọta olije ake gbonto omolua and idumodi amane ka edo meme so betemene ekuni nke ya ala onye kuleni nke ala so na ekufu ani ya ahụ na iri ekune elicha nyoma mi ozoku na ogbo fofo n'ụzọri na ema and elegi ogen akmame omunenyi ndị ile ihe eka ichiche kwere ihe onwe ndị eri ụlọ eye ndu se ewu ọnụ eme ike ndị le eyi na ya ka ese ewu ele ego kwere gị edu enyi welecha gasị welecha eme ike so mkpami ka iri akpami welecha le ndị marizikwa ọdịnala eleke Igbake dọbịa na Igbake ọkwọ ale ịka ayase ejine megharị n'ọnụ ekele yarị n'ọnụ nsọpụrụ yarị n'ọnụ lecha eme ike ayase gị oge na-agwazikwa ọnụ na ewu ịka ya ka ya asụ Igbake ka ewu ịka ka ya asụ so iwezuka ịka enyelezi ali ọwụle ịka ka ewu and Igbake ka ere ime Igbake ka ewu so ịka ka ya asụ hụ erezi ere nkọ na yarịa so I wonder Igbake ere emeka so alwane n'ọrị n'ọnụ lecha mma ọnụ emeke n'iwe na-enyi Pastor James Igbekile no okelezi ọnụ ụmụnne m ọnụ emeka ọnụ anụghị n'ede ikwu wee ndị eze ere Igbake wee yenyi weli ihe ya eji na-eme ile ga arụ ọrụ onwele omenu were azụ ịmụ mkpọ kekeke Igbake anọdị ome ndị politishan wa ka elechie wedo ye nzore nkọfọ eke nwe nzore kandidu ndị politishan wa reka evere sefe ya kpa ekwe la cho so egimoga ekpami ndị zenye egimoga ekpami ndị akụkọ ụwa social cultural initiative egimoga ekpami ndị strategic group le ndị ọzọ lecha le ihe ka ni ọrụ ala Igbake dọga ihu ndị lecha le ihe ka ka ndị ala Igbo ka ndị ụlọ ka ndị Nigeria ndị lecha eyi the both can lay ndụmọdụ ka anyị lee wefu anyị nwe ni ọrụ na ela ọrụ edo ọrụ fọ eji obodo ka gozo nlecha dodoni Igbake lecha lecha kụgba mọnowu we ile division we ile nsụkpọ ndị ahụ nwa ela anyị na-echọ na-ekwuru ekwu na ihe ịchọ na-enwe nzụrị na-ega aka ndị tupu na-eme egwude anyị ọma na-enwe lokal gọọmenti Igbake ọnwa amejọ ihe biri anyị na so na enwe nzọgbu eso ihe azọgbu n'isi azụ okwu ezọgbu n'isi bife azọmokwu dodo nini ọdụ si ekwuru ekwu ndị lecha na aga azụ na asụkpọ ihe echa onye wefu ka
kuma me ka na-echa dọrụ ka ịgba ka ịdọ ka ọ bụ mma na-enecha ihe ọ na-echa lasọpọtụ ọkara na ọnecha mma ịgba nke na-enecha kwụkpa m ọ na-akpamekọ ndị eze yi uwe ekwenyi eji n'ime ele ga arụkọ ọrụ dede ihe meke ọkara n'ọnụ mma ndị lecha eze lecha ịgba nke ka ihe nwe eze ọta eze olije eze dumodi eze kpọta eze ụmụlụa eze akị orube ka eyi ọ lecha udo oyi ọnụ amamihe ọrụ okeke anyị n'afa Jizọs ndị nke anyị rịmanị mma ewere ya rị n'ọnụ mgbe na aka ileni so ka ịdọkụ chukwu egbelu